na tag one honey in ma any dance group honey na tag them here. One honey ekwu ya unu man him na what I do is to him page mu page mu ogbenye ibe mu. Then hey me go to here now Okwuluora megidezi here but UK here. Jidezi almost school here. Hana ekwu ya we are talking about 200 to 300 million naira. Ka na pro mazi here under COS. WhatsApp group ana ekwu ya no bụ nne mana abịa m n'anya ene anya fụ na adịma na ebe a na-eme arụ. Chokomi na adịma na ebe a na-eme arụ, adịma na ebe a na-akpụ arụ. I have to exit myself from the WhatsApp group. Apum na that group ụmụakwụkwọ bere akwa because sọsọ mmụọ bụ onye ga-abụ mmepe ọnụ gwa ha okwu ha ma na ha nwee hope n'obodo a. Mme video tiri ụmụazị dị a ABJ na-agba m takụlụ. N'anya fụ na ABJ ewu a house boy ka ọwụ n'obodo a nwunye ya. Nse enwe mụ na ya agaghị abịakọ na WhatsApp group na ha eje na kokonu kọtara one woman n'obodo a under COS. Anapụ ụmụazị bịa school here almost 300 million naira. A na-ekwu almost 200 and something thousand pounds. Ka phone mejugo. Menu ka ọ marụ na adịgo m away. As you speak now, WhatsApp group aha na asị ikwu ha n'okwu dị ewepụ gị. Ikwu okwu dị ewepụ gị. Ụmụ akwụkwọ okwu ewepụ ha. Igwe threaten wa gị. Ụmụ ogbenye shiba bịa ịta afụ n'obodo ego akwụkwọ. I were your fame and your scam and your way of begging money. What are this woman? ABJ man announcement na this woman is well tested and trusted. Omaze were go mandi 30,000 pounds, mandi 25,000 pounds, mandi 26,000 pounds, mandi 40,000 pounds. E were go na enye ha. You ga ata afufu. Okwuluora. What is coming is bigger than you. ABJ interior, what is coming is bigger than you people. Ebunu na charanya, owuru mu school na ata ofu mu ogbenye ibe mu, umazi na umazi ganonte imu na wara whenever na ekwoku na social media, une feel na wanne anon na that WhatsApp group. Afro be ihe umazi bariga school here na ga through. Mji decide let me create a platform. I'm going to people out how it works in the UK because one day I am England, I am UK. Oboda me anaka. I'm in and out of everything in Oboda. I know what is going on in this country. Unenanya ni asi ni you go na the platform. You could have no way go about one about so that kego gifu. We are talking about almost 300 million naira can you cook here. Oh here go mazi. Owuhego maazi ka na ekwu okwu ya. Owuhego maazi. This will be obodo na create your WhatsApp group. Ana ekono konde mmadu. Kita ozo mu school na ata ofu n'obodo a. While all I do every day is to come to tell people say nda. Nani hu nke ano na WhatsApp group anka wona. Ama begin na WhatsApp na the WhatsApp group na. If no o maazi onye obona di almost school you frustrated. Almost school they frustrated there. Oh, someone the only person got put on the someone way got put on WhatsApp group. If almost school, almost very go. Harika was family now. Mana inbox made you go. Yeah, victim of a victim. ABJ interior. Na Okwuluora. WhatsApp group ha create no but that. You know this one woman no be na Dagenham here na London here. The woman oh a nurse or na Ishi na UCLH. Agent for TM everything man can work out with mo nya akwiri ego na account ya ma okeke mo kafu. All the details not with me. We run a super program. Okwuluora, I'm sounding it as a warning to you. One image on and them mado. Any day by UK. I don't think Ike Okwuluora will be better than you. Ike Okwuluora will be better than you. One Okwuluora, Ike Okwuluora. We tag ya na ko wike nwete message ya. Nwanne, anyị aga arụ na social media na azụ ụmụ ogbenye ndụ. Then ihe nọzi nke gị wo ị bịa hi create a WhatsApp group na atụrụ gị ego. Ije kpọta nwa COS. People are not onye drag my attention when a messenger ka onye abịa dere me here. Somebody will say the only person you can speak to
Mwike my hage me the only man you can speak to choko because I see ikwu okwu na WhatsApp group Okwuluora ewepoge ikwu okwu ewepoge owuru mu school ndị eje enwe ndị jeta asina mpa ha jejera na obi he were puto obodo atuwe egwu na nakọ hego nagide na almost 200 and something thousand pounds almost 300 and something million naira na she nwata nwanya kuchie the money onye chozi ikwu okwu asị wepe na WhatsApp group onye ikwu okwu asị ana ekwu ABJ interior ana ekwu asị ikwu ha na ABJ asị ekwu na why ije ekwu unu ga-ata afụfụ you people will suffer for this. Don't worry. Let me gather everybody together. Umazulu mere ihe they will cry to ha ga-ebeg duru na ndị nke nọ moke nọ n'England o monye natara account o monye create WhatsApp group o moke afọ unu ga-aga nga n'obodo unu nke ga-aga nga ABJ gị na your group Okwuluora nke gị wona ga-abịazi UK again unu ne you people go in for this. You people will go in for this. You people can never go on police for doing this. Unaga free. Okwuluora you know me too well. Okwuluora the only guy Piawara because of Iwaji the only guy. You know me very well. The only man who second na you on your jaw. I'm getting who here. I do not I go home again. I did not say it behind my hem. If you're watching this video, him as a way be a tip your omazi. I'm baby Ija, Unukorogawana school. I want so many phone calls from Momo school. So many things happen now. Don't worry. Manaki mechazina we COS. Gena this woman been a backend with ABJ interior. My video ABJ interior na the woman na agwu and the rest of them. Una that if you as a mad onye kuzo na egia ndana 20,000 pounds, ndana 15,000 pounds, ndana 40,000 pounds. And when you gana 60 million from Nigeria. Une feel I'm ga banket to God, let me sleep and not wake up. Let me sleep and not wake up. Man, no atrocity. Gena ABJ, Okwuluora, gena ABJ committee na UK here. UK come no ni me, London on come watakata abone ya. Obodom no na azom dem mmadu. Obodom no na azom onna anyu. Obodom no na azakolo. Na haji people onu. Obodom no na WhatsApp group no ni me. Mpucho okwu that time. Umazi onye obuna dịka onye mmiri ya wusa mmiri oyi na ahụ ya ma na ha nwee hope na anybody there rubbish ebe a Chineke kpọọ gụwa na za Felix Chukwu ihe Okwuluora ihe na-eme ụmụazị banyị n'obodo a mme nne gị mme nna gị gụwa na za Felix Chuks condition Okwuluora ABJ tiri ụmụ skuulu n'obodo a now ọga trafik agbuo gị Felix Chuks trafik agbuo nne gị gbuo nna gị trafik agbuo nne gị gbuo nna gị I Romazan eri no brother because of Okwuluora na ABJ. Family gig eri. It's a number be use. No, get it. I'm hungry. Go with crips. I want cookie. Go with a cookie now. If this our brother there now. Mbo Cosmas. Get the comment. Cosmas Nemekasi. Hi, they remove me from the group. Una friana. This our brother that here now. Hi, they remove me from the group. That was exactly what people are complaining about. Okwuluora had hotu. Okwuluora Ndi Igbo. Okwuluora the two. Una ama Okwuluora carry more. Okwuluora ebam no na mbo Okwuluora na my house. Otuku here. I know him more than you people. Happen to him na social media. Now we knew be over that. Now WhatsApp group all created here. The second one all created. Because all created the first one, Maya abandoned. Create the another school, another one, Oromo school, Ojo there. And now back in Omazin on about now. Some people are getting some Omazin to Nigeria. And when lady I watch and didn't Nejo Mazi Bamoto run up all family have here. Ego had an ask Cameron and a has sponsorship that's US in Oboda.
adịbe too sure ihe am na-agba gị na evident ka na-abịa, more evident as we are talking, more evident na-abịa. Gwani ya na Choko Melody awe WhatsApp group ya ihe ya na ABJ mere ụmụnna ya na. As I speak to you right now, the WhatsApp group na Okwuluora etipia na ya. Get on it, as we are talking now, information na nweta na WhatsApp group na otipia na ya now. Gwani ya choto oge esi short ụmụ school at ndị nne rere na kpọrọ family ha bịa anapụrụ ego na ana ihe sponsorship. Sini ya cho ya gwa that woman no be back in one day because everybody dey involved in here. Manyanwa ma ABJ ma nwata nwanyi o ma onye nke etiri account ego na account ya o. Unu niile dey involved, unu ga-agba ego ụmụ ogbenye ahụ, unu niile ga-agba ego ụmụ ogbenye. As long as mma Choko Melody consign, unu ga-agba ego ụmụ ogbenye anwa. Unu ga-agba that money. Ibi obodo oyibo nwanne, ibia here as a celebrity, local celebrity or dirty celebrity wo, ibi izochejo, you go back to Nigeria. Ibi Hanamet, go. Don't come here and create nuisance. No group in creating oboda. No pay the people on email. No pay the people on email now. No pay no maze. Una go hear voice note. And me program. People, victims got involved. Let them speak for you. Kahaku no nante. Kahamwike kuze kono no nante. Unu fi one of our brother they here. I feel me before, but not just Jonah. Only heard here. Never remove Kurunyama from that group. Nicho Hani Kwogogi. You have 20,000 pounds in Yamma. It was you who I work at the group. So you have you anything. One day, here me no bodumu. Here me no bodumu. Okwuluora Obodonka Obodi Bata and there's some doyareke. What are you village? Miji Marebana village. Meg introduced Okwuluora na village. Then he created another WhatsApp group. And I decided to leave because when I'm not the group, I want to WhatsApp. I'm the only person I made a video. Tina the WhatsApp group. Student in the group. Arana Acheba. How man I have hope. If I had Joe Hoy. How man I have hope. But I'm na group as soon as it happen Nigeria, it happen over now Nigeria. ABJ knows net. ABJ knows na plan. Let's contribute another money for second coming of Okwuluora, third coming of Okwuluora. Ajwazamo, and I contribute to another money for third coming of Okwuluora. Why no mazi ajuri here student? Hani the to get their COS and their sponsorship. In a walk with Okwuluora ego jabi again. I come naturally as a semba no nish onye na foza de so nishi. Onish ade so onye na fozo. Because someone had him too wide. Had him too wide. You know na WhatsApp group mpia uno onye na amahi. Onye na enwe uche. Ke we nya admit. Yo ABJ interior. Emery admin. Apum na da WhatsApp group na nyamri gbam n'anya. Apum na WhatsApp group a anyamri gbam n'anya. Osamogom no maze omo school ga ta afofo. And afọ ka ha no n'ime na. Ichi gwase gị kwuo nu. Ichi gwase gị kwuo na. Ichi ikwu ha na too much ewepụ gị. Ikwu ha na too much ewepụ gị. Ikwu ha na ewepụ gị. Ikwu ha na ewepụ gị na the WhatsApp group. Ikwu ta ha no kwu ewepụ gị as we speak right now. On your one the WhatsApp group na etipege. We are talking about almost 300 million naira. O mazi mmadụ tọrọ n'obodo. And when I propose, now I'm checking and no Perry Ebony is mine is 19 million. Una na now. Una free head this our brother there now. Also care 19 million naira. Una free na. Una free one nine work out there here now. Mbo Pretty Ebony. Pretty Ebony is care mine is 19 million. Also, Ogacho can help me, please. I'm involved. I couldn't na fear na. I couldn't na fear. Okwuluora, I'm how you protect WhatsApp group because I'm na hani.
Mbe create nke VVIP create. I was called to come and join it. I'm not joining anything. Neji home ego mdi aturu Okwuluora. Ego je eji arori ono. No mazim kapempe. Because I'm not a fool. I won't money iberibe. I work for my money. Mbese we mego na enyo na we ho na aru. Na ihe obi akonu ko na jido mazi school no na T-side. Amakocha hanche ego. WhatsApp group a na ekwu okwu ya na e resolve on ya. Now, Okwuluora and Co keep removing everyone that complain on it. Una afraid? I wouldn't have people be now and then I compare. And then I go na. I put on my page before for you to know na one phone made you go. Phone age you go with voice note and that home as in a bed.